Igbo ndị ọma, ekele m ụnụ. Anyị alọghachila n'izu ụka ịkọrọ na akụkọ ọzọ n'ihe omume ufe ndị Igbo. Ọla mma. Papa, Achọrọ m ka gị na ụmụaka ndị ọzọ gezie ntị nke ọma iji wee mụta ọtụtụ ihe n'uru. ọ dị mma papa. Ọtụtụ oge gara aga n'obodo Ụmụdim, otu eze aha ya bụ Ọjadike na-achị na ya. O nwere otu nwa nwaanyị ọ hụrụ n'anya nke aha ya bụ Adannaya, onye nke nwere obi ike ma dị ike n'ịlụ agha. Adannaya ma ka esi anya ịnyịnya, agbapụ ụta nakwa iji ube alụ agha. Ọ na-esokarị nna ya gaa lụso ndị iro agha, bụkwanụ nke ọ na-eme n'obi ike nakwa na-atụghị egwu ọbụla. Ma n'agbanyeghị ka ọtụtụ mmadụ si enwe agụrụ na mmasị n'ebe ọ nọ, Adannaya bụ onye na-enweghị nwoke ọbụla nke nọ na ndụ ya n'ihi na nna ya achọghị ka ọ lụọ di. Agụrụ obi Adannaya bụ ịlụ di, mụọ ụmụ nke aka ya ma kporie ndụ n'etiti ya na ezinụlọ ya, mana nna ya ekweghị. O ruru otu abalị, o kpebiri ịgbalaga. O yikwasịrị ngwa agha ya, kpụrụ ịnyịnya ya ma gbapụ pụọ n'obi eze na nzuzo. Ọ gafere mmiri na ugwu, gaa njem ọtụtụ ụbọchị wee na-aga ebe ọ na-amaghị ruo oge o rutere otu oke ọhịa. N'ebe ahụ ka o zutere otu dinta aha ya bụ Njọkụ. Njọkụ nọ na-achụ nta anụ oge o zutere Adannaya. Ọ tụrụ ya n'anya ihe mere nwaanyị nke jikere dịka onye agha ma buru ịnyịnya mara mma ga-eji anọ n'ime oke ọhịa. Njọkụ jụrụ ya onye ọ bụ